Chai ozu Arinze adị n'ụba anatagokwanụ na vileji befa nke dị n'Ọkịja, Anambra steeti. Ndị be anyị, ọmarịcha nwanne anyị nwoke unu na-afụ ebe a abụrụgokwa onye nwụrụ anwụ wee jebe obodo Afụdebe. Nwanne anyị nwoke unu na-afụ ebe a bụ onye akụkọ ya pụtara n'ihu akwụkwọ ebe Jenụwarị Febrụwarị nke a na-akọwa na Arinze anụnwa unu na-afụ ebe a bụ onye bịara olu oyibo na Brazil. O wee si na Brazil wee bazie Amerịka ka o jee chụta ego ka o jekwanụ gbaa mbọ ka o wee nweta ego wee na-abafa wee lụzie ebe ahụ nke bụkwanụ n'ozuru ọnwụ ya. O nwere voice pụtara n'ihu akwụkwọ mgbe ahụ wee na-ezi ozi wee na-agbasa wee na-agwa ndị mmadụ na Arinze anụnwa unu na-afụ ebe a bụ onye na-alụ ọrụ wee nọrọ n'ebe ọ na-alụ ọrụ wee dapụ. Nke ụfọdụ na-asị na ọ bụkwa na overtime bụ ife gburu Arinze, nke ụfọdụ na-asị na ọ ya bụ oke echiche bụ ife gburu Arinze, nke ụfọdụ na-asị na ọ maka na Trump winụrụ ọchịchị, na Trump kwuru mgbe ahụ wee sio na ndị niile enweghị akwụkwọ n'Amerịka na oyi ebu n'afa na ọ ya abụkwa na ife anụnwa bụ ife gburu Arinze. Nke ọtụtụ ndị mmadụ kọrọ ọtụtụ ife n'ihu akwụkwọ mgbe ahụ, dịka onye tinyere nya bụ voice n'ihu akwụkwọ mgbe ahụ wepụtara ife onyonyo ebe Arinze nọ na ICU wee na-agwa ndị mmadụ na Arinze bụ onye dapụrụ ebe ọ na-arụ ọrụ wee burie wee buje n'ụlọ ọgwụ wee nọrọ na ICU wee nọọ 3 days wee bụrụ onye nwụrụ anwụ. Onye ahụ wee na-ekwu mgbe ahụ na Arinze bụkwanụ nwanne Tenten nke bụkwanụ onye ụbaha ekwem okwe ife ọkpọrọkpọ bụ na m akpọtazikwa ya nke dị n'Ọkịja, Anambra steeti. Na ife o ji wee wepụta nya bụ ife onyonyo bụ ka ndị mmadụ nye aka ka a gbaa mbọ ka nya bụ ozirikwanụ nwanne Arinze aka, onye nke a na-akpọ Tenten, ka fa gbaa mbọ bịa buru ozu nwanne fa nwoke na-enwekwa ka ndị Amerịka si wee na-eme. Unu na-anya bụ unu ya afụkwanụ n'ozu nya bụ Arinze ka etinyeziri na katọn ahụ na-afụ a na-akọwa na Turkish Airline ka eji wee bunata ozi ya. Nya bụ onye wee na-akọ mgbe ahụ na ka ndị Amerịka si eme ebu na ọ bụrụ na ọ bụrụ na ị nweghị mmadụ ebe ahụ na-eche ndị nwe onye ahụ afụbụ ịma na ya agba ozu onye ahụ ọkụ buru ntụ ya wee kponye n'ime mmiri, ma ọ bụrụ na ị bịara Amerịka na ị nweghị mmadụ na ịbịa ebe ahụ n'ihi ejego inyi ozu ọ ya abụ onye ahụ nwa. Ọ bụrụ na ị nweghị mmadụ eburu uje ebe ahụ igoro inyi ozu wee jee nye ozu. Na ka ndị Amerịka si eme na ife o ji wee wepụta nya bụ ife onyonyo n'ihu akwụkwọ bụ ka ndị Ọkịja gbakwanụ mbọ ka afụ na-abịa bunata ozu Arinze ka a ghara igba ozu ya ọkụ. Mana unu nezie anya tata unu ya afụkwanụ na nya bụ ozi eziri anwụrụ ọkụ na orukwanụrụ enigwe aka, na ndị be Arinze fa na ndị Ọkịja na ndị nọ Brazil na ndị nọ mba Amerịka na fa agbakwanụ mbọ ma gbasie ike ma bunata ozu Arinze na Ọkịja nke dị na Anambra steeti. Ife unu na-afụ ebe a kịta anụnwa bụ dọkụmentị eji wee bunata ozu Arinze wee na-akọwa na Turkish Airline ka eji wee bunata ozu ya. N'ime envelopu anụnwa unu na-afụ kịta ma paspọtụ Arinze, ife niile gbasara Arinze etinyere ya n'ime nya bụ envelopu wee kechie ya ka ndị befa wee fụkwanụ n'ozu Arinze bụ ife ebunatalụfa. Ndị befa mepekwanụ nya bụ akpati ozu. Unu n'anya unu ya afụ ma ikwufa ma ibefa ma ndị vileji ma ndị ọnwụ Arinze metụta fancha juru ebe anụnwa wee mepe akpati ozu anụnwa wee kọnfam mụa n'ozu nwanne fa nwoke, n'ozu nwafa, n'ozu nya bụ Arinze bụkwa na ife dị n'ime akpati ozu anụnwa unu na-afụ ebe anụnwa. Mma agwa unu ife diọkpara fa kwuru ebe anụnwa, gwakwa unu ife nwanne fa nwoke ọkwa unu fụrụ paspọtụ Arinze. Dọkụmentị ọbụla gbasara Arinze etinyere ya n'ime ebe ahụ wee bunatalụ ndebefe ozu Arinze. Mma agwakwa unu ife nwanne fa nwoke onye nke a na-akpọ Tenten. Unu mana mgbe ahụ onye ahụ ziri ozi na Tenten ka ọ na-agba afa na-asị ya na Arinze bụ nwanne ya ka fa bịa buru ozu Arinze. Mma agwa unu ife Tenten kwukwara ebe anụnwa. Aka m ịhapụkwa ya ka o kwuo mana ọ na nke Onowu Igbo ka m si wee weta nya bụ ife onyonyo. Unu mana Onowu Igbo ọ dụka o tinyere ife onyonyo ya na copyright. Ọnya ka m meji wee kọrọ unu n'ọnụ ife ụmụnne Arinze kwuru ebe a maka na Onowu Igbo na wee na-etu nwanne Arinze anụnwa afa ọ natalụ dike mma maka na ọnya nwa ka a na-akpọ Tenten. Ọ sị na ya na-ekene onye ọbụla, na-ekene ndị n'obodo oyibo ma ndị nọ Brazil ma ndị nọ mba Amerịka wee na-asị onye ọbụla na ụkwụfa ji wee jee Amerịka wee jee obodo oyibo niile na ụkwụ a ka fa ya eji wee nata. Na ekpere ọ na-ekpe ebu na ife melụ nwanne ya aya emekwanụfa, na ekpere ọ na-ekpe ebu na ife melụ nwanne ya aya emekwa onye Ọkịja ọzọ, na ife ọ na-ekpe ekpere n'isi ndị n'obodo oyibo bụ ogologo ndụ na arụ isi ike. Ife akụ aka ife enwe na ife ọjọọ nọrọ n'ihu na fa ya nọ n'azụ, ife ọjọọ nọrọ n'azụ na fa ya nọ n'ihu. Na ekpere ọ na-ekpe n'isi fa n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị na ya na-ekene fa ncha niile wee na-asị fa na ntụ ọbụla fa si wee mee mitin ka ife niile gaa ọfụma na ya na-ekene fa na ya na-ekenekwanụ ndị Ọkịja
wee na-ekenekwa ndị nọ na Naịjirịa, wee na-ekenekwa ndị tinyere ije ụkwụ, wee na-ekenekwa ndị tinyere okwu ọnụ, wee na-ekenekwa ndị ji plen wee na-agbagharị ka afụkwana na nwanne fa nwoke natalụ n'udo. Na ya na-ekene onye ọbụla ogologo ndụ na-arụ isi ike n'afọ Jizọs Kraịst bụ onye nwe anyị. Fasi emem. Onye nke anụnwa na-ekwu okwu kịta bụ diọkpara Arinze fa, nya sinio brọda fa, a sị na ọnya nwa bụzikwanụ onye bụ nna. O mere ka ndị mmadụ mata na ya na-ekene ndị na Amerịka, wee na-ekenekwa ndị nọ Brazil, na especially na ọ na-ekene nwanne fa nwoke bụ Ernest Iwunze, onye sokwanụ wee gba mbọ n'ife niile anụnwa iji wee fụ na-ebunatara Arinze, wee na-ekenekwa nwanne fa bụ nwa Chicago, na-ekenekwa na-akpọ Ifeanyị, wee na-ekenekwa onye nke a na-akpọ Ụzọdịmma Aniaṅụ Obi, wee na-ekenekwa ndị ọzọ olotazi afafa ndị so wee gba mgbe wee fụ na nwanne fa nwoke atọghọ n'ụzọ, wee sị na onye bụkwana chairman ọ na-ekenekarị bụ Ernest Iwunze. Anyị wee na-asị ka mkpụrụ obi Arinze zuru ike na ndokwa, ka ndị befa kasie na ife mere emego.